bụrụ na ị bụ nwaanyị a na-anụbeghị di, ana na-agbakasị ọnụ anyhow, ana na-etinye ọnụ n'ife gbasara marriage. Do not talk anyhow. Don't think you know it all. Maka na ị nwere enyi nwoke here, nwe enyi nwoke here, na-esi ibọn gị na-amasịgolo. Marriage is nothing to compare to friendship. Marriage bụ going. Nya, kpọkịlịkpọ. Is nọlụ na marriage. There is nothing like a perfect marriage. Nothing like that. Onwe na-asị gị na enwere ebe enwere perfect marriage. Onye afọ sigburu onwe ya na-asị. No, iwere nke a, ị na-edi nke a, iwere nke a, ị na-edi nke a, iwepụ nke a, wee na-manage. Oh yes, that is marriage for you. Onye sị gị dat na hapụsịa ụmụ nwoke ndị agbawala obi, o nwere ike ọ sị gị na ya jidere nwunye ya, na ya mere nna ya mere ibie, ọ ga-akọlụ gị nke nwunye ya mere, mana ọ ma nkọlụ gị nke ya mere. Nke ya mere nwunye. Etu afọ ka nwunye ga-esi kọlụ gị nke di emeli, mana ọ ma nkọlụ gị nke ya nwa mere di. Ịghọtara ebe na-eje. Ekpebie, o nwere ka ekpekiteli ekwu unu niile dosia 100% perfect. Nya unu niile dosia 100% good. Ọ dịrọ possible. Onwe ya marriage bụ stage by stage. Onwe stage ị ga-eluo, ọ dịghị ka ọ gị mere ọsọ. Nwee stage ị ga-eluo, ọ dịghị ka ọ gị bebe akwa. Nwee stage ị ga-eluo, ọ dịghị ka ọ gị chighe ebe nna gị. Nwee stage ị ga-eluo, ọ dịghị ka ọ gị bụrụ nwa ịmụrụ, ka nwa ịmụrụ bụrụ ngị nwa. That is, stage by stage, depending on the condition unu nọ now, situation unu nọ now, because mgbe ụfọdụ condition will even make it worse. Maybe unu enwere ego, maybe unu na-manage, maybe unu na-struggle, this, that, tinyekwa gbazbu. Ọ bụrụ ọgụ nne na-agbala nwa. Ọ bụrụ ọgụ nne, ọ kara aka edute mmadụ na-aba just na ha fọrọ kwụọ 2 years, 3 years, azụrụ differently, different background, different training. Kpoko ofa isi ọnụ sa ha nọba di na nwunye. Ụfọdụ bụ atụrụ, ụfọdụ na-ezuzu ezuzu. Ụfọdụ enwere dị ife fama. Ụfọdụ ụmụ nwaanyị azụrụ ọdịfa azụ. Ụfọdụ ụmụ nwoke hazụrụ ọdịfa azụ. Ekpokọta unu na-abọsị unu nọba di na nwunye. Ọ Chineke nna m elu na ebele Virgin Maria nyere ụlọ aka. Kedu ka esi eme? So etinye n'ọnụ n'ife gbasara marriage. Maka na mmiri ga-ebe nwa akanị ebe o beli bie. Like history anyị kọrọ few days ago. Mmiri belonya bụ nwa akanị ebe o beli bie. Ihe ọ gwaziri m kịta na enyi nwaanyị asị na ya ma nnụzi di Nigeria, ya ga-echebezi nke obodo oyibo ka jee na kọntrị ebe a ma ntinye ife. Ụlọ ozi ife ga-eme ebe ahụ. Respect marriage. Onye ọbụla nọ na marriage, respect that person, ma nwoke ma nwaanyị. Ọ dịrọ isi. Ọ dịrọ fecha. Ike gwụrụ. Ndị be anyị, daalụ ka ọ dị n'ụbọchị.